ihe ahụ i mere na ọ wụ nwa onye ọzọ, ihe ahụ i mere onye ọzọ, one way or the other, ọ gara ikwetekwe n'ime ụlọ gị. Onye na-eme ka ọ na-eme kpachapụ anya. Anụ m otu nwanne m nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Onye ụwa ya kpatara tinka na n'ọnụ jọji, ọ ga-ebugara ya onye. Ya gara ihu sị m na nwaanyị mba nọ na m toro ntị m ala ihe ya na-akụrụ m na o rejiele na m gbotowara ya ụmụnne na obi na ọ gbawale n'ọnụma na o sugbuli na ya efelola Chineke na ya efelola ndị niile hụrụ ya n'anya na iwe na obu na ọ gbawale. Ụmụnne m, nche m akụkọ wa akụkọ nwa ebe ebe nọmal akụkọ ama m na akụkọ wa akụkọ peretọ mpe, akụkọ perete mpe, akụkọ mperete n'ọhị, akụkọ bubu gaga, awa akụkọ idu, akụkọ rere ure na ntị. Ụmụnne m, nwanne anyị nwoke aga n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na arọ ha 3 ka ada toro ya na nwanne eke nwoke, ụmụ nwoke 2 otu nwaanyị. Adanne toro ha, ya nwa nwoke dị ọkpara toro ke nta na nwoke. Very beautiful family, na nne na nna ya hụrụ onwe ha n'anya, na ha etoge n'ime ịhụnanya until ọnwa asị na ya agaghị arụ ndụ keleme. Ọnwa bịa snatchịrị mma ya n'ike na car accident, mma ya nwụọ. Ka mma ya nwụọkwara nwụcha, chi ha ewere ihe jie, ọrụ ka agbanyụrụ ọkụ ha, ma nna ya ma ya na ụmụnne na o mere ha fact na ha ka na-epik their pieces na-aghọkwa onwe ha till 3 years nna ya alụgharịa ha nwaanyị ọzọ. Na by then Adanne ya nọ 12 years old mgbe ihe na mere, na ya nwa nọ 10, ke nta ya toro nọ 8, nwaanyị mba nọ ọwụ ages ha nọ mgbe nna ha lụgharịrị nwaanyị 3 years after mma ha nwụrụ. Bịa lọtazie nwaanyị mere ka ha ghọta that na enweghị ebe ọzọ ọkụ mmụọ nọ na-awụghị n'elu ụwa na nọ n'ime, na ọwa ebe a ka ọ wee ọkụ mmụọ nọ, na enweghị ebe ọzọ ọkụ mmụọ nọ, na onye elele anya any other place na ọkụ mmụọ na ọwa ebe a ka ọ nọ. Ya gara ihu sị m na nwunye nna ya matritigide ha shi ihe ọnụ n'ala zaa ha mmiri ede n'ishi. Ihe ha megidere ha gabigidere. Adanne ewelite aka 19 years old gbafuo. Enweghị onye ma ebe ọ gbara ga, enweghị ebe onye ma ebe Adanne ya gbara ga. Na Adanne ya gbarala gbapụga, mpa ya ga-eme ka entry na police station. Nwunye nna ya si mpa ya na etuwele n'anya na nwa ahụ n'elu na ọ chọbụna ịgbalaga na ọ gbalagakwala na ihe ahụ ọnụ na ama ọ chọrọ iri ya ga-erie ya. Mpa ya bịa okpowuru na ya mana ọ dịgara mpa ya izi, mana mpa ya wụghị onye na-enye nsogbu. Ọ ya ka Adanne ya gbapụrụ. Etughị Adanne. Mgbe Adanne bịara pụọ, ewetazie portion of ọkụ mmụọ ke nwunye nna ya denwere divide ha into 2, adịara ya na nwanne ya nwoke. Ha ebido ekpere iwe. 8 years later, na ha nọ one day, Adanne ya gara, o ji moto, enwere moto kwutere. Adanne ya gara bịa n'ụlọ ha lọta. Nwunye nna ya ahụ ya si ya agaracha mechara lo na agaracha ya emechara lo. Ọ tọpụrụ ya ọnụ. Mpa ya gara pụta jụọ ese Adanna ya na ọ gịnị ka o ji mee tewe ya anya n'ama, na ọ gịnị ka ya mere o jiri so na ọ dị ndụ. Adanne ya tọpụrụ ha nna ya ọnụ. Ọ bata n'azụ ụlọ lekwezie ebe ya eji mma na-egbuchasịga nkwụ egbutere n'ọhịa. Ozugbo ya hụrụ Adanne ya tọsa mma na-ele ma ọkwa ya, ọ macha mma dị neat na naanị perfume ọ gbara. Ọ jụọ ese elebe nwanne ha nwoke ke ntakịrị nọ. Ọ gwa ese ọ gara ha bata na ọ gara igote ihe ka ha gara bata. Ọ gwa asa ngwa ha abụọ pụta bịa banyere ya moto. Mpa ya sọ gịnị ka o miniri na okwube ebe ọ gara ọ bịa ịkpọrọ ụmụnne. Adanne ya rụọ mpa ya gwa mpa ya na-atọ mpa ya sị na ya dị very very careful with her, na ya dị very very careful with her, na ọkwa ha adaghị ahụ ọma mgbe ahụ ọkwa ya ka gbuziri n'ihu na ihe mezikwala ya igwe na polo ya yi chabocha na polo brown. Adanne egwe esi na ya baiga na moto ọzọ. Nwanne nwoke abata ọhụ ya gụrụ ya na ọ wote ha abụọ shiri join ya Adanne ha. Ya emuvuo gburu ha muvuo gawa na boutique. Ọ sị ha ngwa na ofu jean ofu polo for now. Ọ sị ya
rush ya baa ga weta gote somebody hụchachiga nkwụ na ya ka na-eshi ushi ya chịrị ofu ya weta ọtọ ofu polo aka tọọ ofu ji n'aka nwanne ya nwoke dị sem adanne ya jụọ ọsọ wego ụlọ kwedo ha ọnụ dị ma na-ekwu ya kwuo igwe so nwa ha bai moto the next place anyị nwetara nwa ha na ọ na hotel room ebe ọ lọjiri ha ga ọsọ ha ngwa ha agaghị asa ahụ were detol wee na mmiri sa ha asa ahụ ha ọfụma steam bath ya na nwanne ya nwoke ya buruzo ga asacha pụta nwanne ya nwoke ga-asa ọkpọ hotel receptionist ha wetara jụọ le ihe ha na-eri ha ekwuo ihe a niile adanne ekwuga na ajụjụ niile ha jụga na adanne na-elekwa n'ebe ọ nọ na enwedị ka ọ saga ha naanị ihe ọ nọ na-ekụbishi anya mmiri and anya mmiri ahụ ọ na-akụbishi wụ ọnọdụ ọhụrụ ha anya mmiri ahụ ọ na-akụbishi wụ ọnọdụ ọhụrụ ha ọ chọghị ịsa ha ọ chọghị ịgwa okwu ya sị na ha jụ ole na ha jụsịna n'ike ikwu ka adịghị ya emere ha ọnụ ha rie na ya ma na ọnọdụ ha nọ gbawaga ya obi ya nọrọ nga sakwa ahụ sacha kpọọ hotel reception ọkpọ kichin ya jụọ ha le ihe a na-eri ha ekwuo sị wetara ha ihe olulo elodo ma anyị ma pepe sup ọ kpọrọ dị kichin si wetara ya ụzọ ofe atọ kọchịta nri na ebutere nri na ya nwanne nwoke rigide rie ṅụọ mmiri jụrụ oyi fuepụ n'ụra o rute n'ụkọtụ ya as early as possible her head wa to park ebe ha gara ga gba moto nweta onwe ha na Lagos adanne ya kporozie gazie nga obi na Lagos ọwụ na obi na one bedroom flat ha bata dị comfortable gwa ha na ọ ngala ka ebi na ngala na ọwụ ụlọ ha na ha feel at home nụrụzie nga na gwa ha sị na oruo Saturday ya kpọrọ ha gaa ahịa ga zụchara ha nwe ya na-ele adanne obiọma nwanne nwoke amabụrịta onwe tee na higa na bed ha na-emezikọ ụmụaka ha bịa gụrụ ya jụwesị so na ọ dị ndụ na ọ gwatọ na ha so na ọ dị ya sị na ele ihe ọ chọrọ ka ya gwa ya ugbu a na ha hụnanya ya na ya dị ndụ that they should do and recover well na ote ha dị na eleke na atara ahụ too much na ha eriwe nri bụrụ ha gawa na kichin bido shie ma ofe ma gịnị dowa bujue na friji so ha riwe ya bịa notice na adanne n'ụkọtụ ọ na-amapụ ụzọ gawa ahịa Asụwanị ebe ọ na-aga azụ ahịa ọkarịka ya sị adanne na ya ga-eso ya tọwụ adanne sị ya na ọ ga-abịa mana ọhụụ ugbu a na ọ ga-abịa mana ka o nwetacha onwe na nwaanyị mba nnọọ na ọ weta ya na nwanne eshiri kọọ n'ime ụlọ ahụ kọọ complete 1 month ị na-eri sọrị eleta TV elegharị anya dị very happy tutu ha sorozie nwanne ya bịa sị ka ha bịa mara ihe ọ na-eme bịazie n'ahịa Asụwanị lekwa ebe nwanne ya maga anwụ na ahọzụlụ nwanne nwoke nwanne nwaanyị sakwa ha ahụ na ihe ya na-arụ ya sị na ngwa na onye ọbụla ga-abịa jikere gaa ka e rejista ha na ihe a lesson ka ha meet up ga-ele JAMB bịa Baiga school n'ọwụtachi Baiga University nwaanyị mba nnọọ ya graduate kwanụpụta nwanne ya nwoke graduate apụta na adanne ya nọtara alụọla di nwaanyị mba nnọọ ya na di ebi n'obi ọma na-enweghị nsogbu ọbụla ya nwa alụọkwalanụ nwaanyị nọtara ka ya lụrụ nwa ọma ya lụrụ a very pretty woman ya lụrụ very humble very quiet so kind-hearted mana nwa adanne ke ntakịrị na nwaanyị the fond of him mgbe ebele ya bịakwana lawa obewe mgbe ọbụla ya bịakwana lawa obewe ọ ya ka nwunye so ka ya kpọrọnụ nwanụ ka ha kpọrọnụ this baby na this girl na-ebe akwa na ya nwa ahụ dị nọ naanị 7 years nwunye asụ ka akpọta ya ka akpọta adanne so ngwa ya kpọrọnụ otu a ka nwa shiri bịa n'ụlọ ya gwa adanne so hapụrụ ekene ya ga-azụcha ke ọnọge ya ga-emeke sure na o mere masters ya abroad adanne ya chịwa na ote nwa shiri bịa na ụlọ ya na nwaanyị mba nnọọ mza ya zụgidekwara na nwanụ Baiga Obido secondary school zụọ ya na secondary school Baiga University na this girl no ụta ya na-agwa m ihe na nwa na ọ nọ year 3 ọ bịa n'ụlọ ya by then nwa nke ya kwanụ ada ya nwaanyị na ọ nọ 5 years old na nwaanyị mba nnọọ na ihe kpatara na eji kpozie m ugbo ene na ọ bụ ebe a ka ọ gụrụ tụga ya oyi na nwa adanne nọ skuul emepeela mana enweghị ụlọ rutere ebe ime na ọ bịara iwe ego ya si oke na ruo next week ya week n'ugbo gara aga ka ya chọrọ ya the money o were gaghachi back to school nwaanyị mba nnọọ mza ya sị m that na ya echizigara lo
nwa ya nwaanyị nwa 5 years ya, ada ya nwaanyị ụtụ ya, nwa ya yigidere shie n'imi, nwa ya carbon copy ya ọ dị ya n'obi, nwa ya na-eji egwu egwu na ya nwere ike enweghị ya na-enwe ike ime because ya nwere ike igbu mmadụ because of nwa na onye tampara nwa ahụ, na ya hụrụ nwa ahụ n'anya too much, na ọ wa ada ya nwaanyị, na enweghị ada ya nwaanyị, na ya na ya abụọ ọ na-amakọrọ ha karazinu nne mụrụ ya sef, nọ ya ka eshie lọta, ọ na-ebege akwa, ya jụọ ese gịnị mege ya akwa, na gịnị mege ya akwa, ya eshi n'elu oche mmaliri bịa gụrụ ya na otu o shiri gị ije mgbe ọ bịacha, gacha ije ka onye anọ in pens, gachaa ka obugawa jụrụ ụkwụ ya abụọ, mma ya anọkwanụghị ya, ya jụọ ese gịnị mere, ele antie ya sị na ọ maghị ebe ọ gawara, ya jụọ ese gịnị na ọgwa ya kpọwa ya ada nna ya tubiri wee ada ya kpọwa ya, nwa ya nwaanyị gwawazie ya na awa ntị werere kandụl mmanya ya n'ike, wee obebe buzo were ọnụ na-arachachi ya ike, bịa mechaa werezie kandụl bịa mma ya n'ike, mmanyakwa ya ma n'ike nsị na ebe a na-afụzi ụfụ, ọ si ya etie were nwa ya tinye na moto kpere gawa ụlọọgwụ, rute ụlọọgwụ si na vandalize ala nwa, na ọ gịnị mere something ihe na-akwesịghị ime ebe ahụ mere ebe ahụ, ya so kpọọ nwunye sele ebe ọ nọ, nwunye ekwe ya sị ya bịawa na hospital dị taa, nwunye were ọsọ were ije bịawa ebe ahụ, ya gwa nwunye so na nwa ada nne ya were ego n'ahụ ya zụchaa ya baziri mahadum gaa wuo ọrụ họtelụ ụmụnwaanyị ibe, gazie ebe a na-aga aracha họtelụ ụmụnwaanyị ibe, nwunye sị ha na gịnị ka ya gwa nwunye si o lekwe nwa ha nwaanyị, lekwe ihe dọkịta kwuru, lekwe ihe nwa ha nwaanyị kwuru, nwunye sị na why kwanụ why na emecha ka ya tọkọtụ ha ihe nwunye gwa gị emecha ka ya tọkọtụ ha, mana ihe nwaanyị a na-amaghị wụ na ọ gbagoteleghị ya nọrọ nga hapụga nwunye na nwa ya n'ụlọ ọgwụ lowa na ya dị lorute by then ọ gala mecha isi elu, ya jụọ ese gịnị ka o mere nwa ya nwaanyị, ọ gịnị ka o mere nwa ya nwaanyị ada ya nwa, gịnị ka o mere before gawa ime isi, ọ sị ya na brọda nwekwara ya gịnị ka e mere, ya ratapụ akalanya udu akalanya abụọ gị n'ugbo ugwu, na ya mara ya aka ntị abụọ dị very hot, ọnụ o welitere ka okwekwu ya gbaa ya slide, isi o welitere ya laa ya aka na ntị again, ya so nwa ya ka o werere kandụl as young as that small taa nwa ahụ dị ka o werere object na ụjọ atụghị ihu na-eme, ọgwụgwọ gịnị nweghị ụzọ esi mejọ na ihe ọ gara na university ga-aga mụta, ya mafụ ọha ya akalanya again mịa bet ya bet ọnụ ntara ya mmiri ka this girl jiri gbawe ya si na ọwụta ka o si na-afụ ya, what of ya nwa nwunye subjected to this act for the number of years ya nọrọ n'ụlọ ya, na ihe nwunye mere asa aka abụọ nwụọ ya, ya jụọ ịsọsị gịnị, yes na nwunye damejiri ya, na nwunye ya tọnụrụ etu ihe ya wụta, na ihe ya mere nwa ya regretiri ya, na ya amaghị mgbe ejiri mee that girl ya, mana ihe nwunye subjected to, na ya na-achọ help na ya chọtabeghị help, na ya chọrọ ịkwụsị na ọ dịgara ha izi, na ihe nwunye ya kụziri, na ihe nwunye ya lịọrọ into, na ihe nwunye ya subjected into, na ihe nwunye that very day ya bịara n'ụlọ ya, the next day ya n'abalị ya ehihie ụra, na ihe nwunye ọrụ nwunye wee ji ọnụ ya asa ya otele mmiri, na ihe ọ kụziri, na ihe nwunye na-ama ebe na ahụ nke na-anọ n'ụlọ, ọ macha na ama kukumba, ọ manya na kandụl wo mgbe o yuzure kandụl mgbe ya dị very young, na ọ na-akụ ya ihe na ihe nwunye ya na o chetara mgbe ya so na nwa ya bịara akwa, o mee understand ghọta, jụwa ihe mere, na around that time ya bịara n'ụlọ na otu echiri bịakwute, ọ jụrụ ya ihe mere, ihe ọ hụrụ okporogodi ese nwa ya mana ice cream gagazie ya ice cream, mana ọ jụpụtara nwa ya nke ihe mere na ọ mara ihe mere, na ihe ya dị very sorry, na ya dịghị proud of ihe ya mere, mana ya sị ka ya gwa ya dat na ihe a nwa ya filiri otu ya filiri kemgbe eji bịa n'ụlọ ya amaghị onye ya na-akọsara, na mama mụrụ ya dị harsh, ya gwa mme na mme ya ga-egbu ya egbu, nwanyị mba nnọ nza ike agwụ ya, ike kwụrụ ọtọ gwụ ya sị ya n'oche, okwe ya ebilite lewe ya anya nga ọ nọzi n'oche para aka na ntị, n'ihi na aka ntị ya gbara ya mana ntị ya abụọ soga wuruwuru, ome ọ na-ama aka na ntị, digele hube n'akwa na-ebe kokokoko, na nwanyị mba nazi ya ọrịa ka eluigwe okobepụrụ isi dagide ya jụọ sọsị gịnị,
ya repeat ihe onwe jụọ sọsị gị na ya ekwuo ihe again agụzie ka uri na-agụ ya ka uri ya bịa cheta wesị so ịhụnanya nwunye na-eji ya na ọwụghị ọdịnarị ịhụnanya n'ihi na akwa niile gbara n'ahịa nwunye ga-azụrụ nwa mmanụ nri nemit na ahụ ote nwunye si apa nwa na ka akwa o so na ọwụghị ọdịnarị na o were gị ka ihe ọ na-azụrụ nwa na ihe ọ mere ga ọ damejige nwa na ọtọn ga nwa atụ ihe na-awụ ihe Chineke ekere ya at a very young age nwunye ya kpa ka kpara nwa nwanne ya nwaanyị n'ele ihu ya ga-eji akụrụ nwanne ya nwaanyị silekwe nwunye ya jiri ya ga-ego alụ kwụọ ụgwọ isi ya lee ihe o mere nwa ya kpọrọ ya ka eji kwụọ ya ụgwọ ihe ọma o mere na ya kpọrọzie nwa ya wụrụzie n'ụlọ ya ka adamejiri nwa ya na nwaanyị mba nnọ mza na ya rush agaghachi back to hospital nwunye na-asị ya ọbatago ka ihe o kwuziri ka ihe ọ sịkwa n'ọwa iwe ya ka ihe o ji mezie obere nwa ha like this na ọ dịkwa ka ọ ga-abịa lawakwa ya na-ele nwunye ọ dị ya ka e were ishie mmanya na mgba aja otu obi esi ya jide onwe ya aka n'otu obi esi ya pull yourself together ya jụọ dọkịta sị lee mgbe nwa ya ga-ala dọkịta sị na at least for now na ọ dịla oke na ọ na-edere ịlaga nwee rest discharge ya kpọrọ nwa ya lowe nwunye ya banye moto ya tọpụrụ ya ọnụ nwunye ya dị curious n'ime moto ka ha lụrutere lekwezi nwanne ya nwaanyị ka ọ nọ na-ebetụkwa akwa ahụ o beke ya pụọ n'ụkwụ ọ ka na-ebekwa akwa ahụ ọ lọtazi nwunye ya jụọ sị ka ezi ihe ijiziri bịa ka ya na ya kwuo na ya bịa ka ya na ya kwuo ka ya na-enwegodo okwu na ihe awụghị ya ọ gwawazie nwunye santi na ya hapụga na-enwe ihe zoro ezo na-enweghị ihe zoro ezo na-enweghị ihe a na-ezoro ezo na ya kọwachala akị oyibo nzugbe na-enweghị ha na ya mere na enwe ebe a na-aga ezo na dede na-akọba ihe before na dede ya egbuola ya ilu taa gbujirigbo ya ilu afọ na-enweghị ihe a zoro ezo na dede ya egbujirila ya otu o si rụrụ ya taa ya gwakwana ya ihe ọ na-edere nọ n'ihi na ihe a mere this girl na ọ ya nwatire n'ime na ọ ya ọ ka ya gara na mahadum ka ya ghọtara datina ihe mebiri n'ime ndụ ya too much na ntị na ọ damejiri ya too much na otu ugbo ya nọ na ya wee failure nyere onwe na ya wee failure na ọ damejiri ya n'ịhụnanya ihe niile o megiri ya ọwụ ọtụghị ya ma otu na ọ gara akpọketa n'akụkụ ọhịa na ugbu a ka ihe ya mere this girl fụwaziri ofu mere ya ma mgbe e jiri mee ya na dede na ya dị sorry na ebiko na ya dị sorry nwunye ya nọrọ ga-emepechi anya were anya ha ya n'anya gbaa mia belt jụọ nwunye sị na nwa nwanne ya nwaanyị o doro ya anya na adanne ya ahụ na ọ second god ya nwere after Chineke bi n'elu ka adanne ya nwa ya nwaanyị ya gara aga kporo adanne ya mere ihe ya wụta nri ya akpaga ụlọ ya kwụgwọ ụgwọ ụlọ ego ejiri lụọ ya na ya nwa kpara ọ ga kpọrọ nwanne ya nwaanyị bịa laa ya n'iyi n'ụdị ya damejie enweghị wee la mmadụ n'iyi nyụzie shi ojii ishiteziri nwa ya na ya abụ nwa ya nwunye ya sị na ya dị very sorry na ya dị sorry na ọwa aka ọrụ ekwensu si biko gbaghara ya si biko na ele ha ga-emere igwe na ihe mere eme si biko na agwakwala mmadụ lady si na ya gaji ịgwa mme ya pụọ from here na ya ga-agwa mme na ya amaghị ya ga-ekip leading secret na onye gbuolie kemgbe how many years na onye gbuolie na brother ya wepụta message ya wepụta phone ya ngana na the reason o jiri bagado university na nwaanyị a so mgbe ya gwara ya na ya na-achọzi ime ihe ya achọzighị na ya na-emegechi ọ gwawa ya datị na ọ bụrụ na ya kwụsị na ọgwụkwa abịa lawa na ọgụkwa aga university na ọ naanị ya nwere ike ikwuru dede na ugbu a ya banye na university na in fact na ihe nwaanyị a na-emeghị ya na ọkọ n'ochete na ihe nwaanyị a na-ama ya ọ machara mgbanya ngaji ha ji eri nri n'ugwu na nwaanyị mba nnọọ mza ya sị ahụ oyi asọgidere ya na ya gwala nwunye jiri nwayọ buo akpa belt nwa ya werere pụta ọgụgazi ya gụrụ ịpịa belt ya elegide esi ya ngwa ya baga n'ime mgbụlọ ga buo akpa ya bịa laa ya larụ ya kọtara ndị nwe ihe o mere na ya laruo na ya kọtara ndị nwe ya ihe o mere na ha dị redi na ya ga-abịa nara ihe ya kwụrụ n'isi ya is obvious na ọ nwoke ibe ka ya lụrụ na ọ mụga nwa wo because of hormonal imbalance ka o ji amụga nwa na ọ nwoke ibe na nwa na o jisikwara ike mụtara otu nwa nwaanyị ọ tụsara ngara ka arụrụ ala ọrụrụ
bịakwara bịa zụwa back to nwa ya before ihe o metere achọrọkwa nwa ya bịa fọda na ọ ga-abịa lawa na nwunye nọ ụmụnna ya ụgbọelu. Adanne nwunye ekpewe ya na fon na ihe a orukwara na ihe ụmụ nwoke ibe na-anagide n'ime ụlọ, ebe eziokwu apụtala, onye ọbụla arịọkwala nwa onye dị proud of ihe ha mere na ọ wụrụ ya nwe bịa kpọrọ nwunye ya na ihe ahụ orukwara ya jụọ ese ọ dị sure na ọwụ ya nwa damejiri nwanne ya nwaanyị wute ihe o kwuru. O jọsọ gbanyụọ fon na ntị pịa ya na nwaanyị mba na ọ wee ebe okwu nọ na obi na ọ gbawala na m juderele mba ụwa na ya chọrọ iji polisi mee nwaanyị arrest for imolest nwa nwanne ya nwaanyị edowere n'ụlọ, mana ya chọrọ ka ọnwụ na-egbusacha the marriage ya ga-erezie polisi ga use legal action. Mana on the other way round na Adanne ya nọ ihe na ọ ga-adị broken n'isi nwa ya ada ya nwaanyị o kpere nwanne ya ọ wụrụ ya nwa n'okpuru uru ka ihe na mere nwa ya nwaanyị for how many years subject nwa to this nonsense. Adanne nwere ike ifent na onwe ha obi na this year girl kwanụ ya emewe ihe n'ugbo na ọwụ ha gwa ịkọ ha gwa ya ekwe na lekwe ihe mere nụ lekwe ihe gbega on lekwe na obi na ọ gbawala na ya na-acheki ma ọ ya jọs kporo ndị ga-achọ ndị kpọ nye ha pikchọ nwaanyị ka ha ga-gbagbufuo ya na otu o chetere ya na enwe ihe na-agụ ya agụrụ na awụ igbufu nwaanyị ahụ. Ụmụnne m ekwekwelekwucha m sị na mgbetu obi ọwụ ihe dị ọkụ ga-emecha jụọ oyi ebe ọ nọ n'ụlọ nne na nna ya ga-esi na-alụghachi mmadụ aga-ajụ na why. Yes, epụta ụbọchị na-alụghachi na ihe o mere na ihe o mere ọ nwoke ibe na mmadụ agaghị ajụ gị why. Mana ebe Chukwu mere ebere ihe merenụ from ụlọ ọgwụ Chineke na tekele over nwatakịrị wepụta ya from danger mee ya treatie ya, aga m asị na hapụga ihe niile bere n'abalị ka ọ wụrụ anwụnta na kwete nwa nwanne m nwaanyị because otu o si feel gị echeghị m na ọ chọrọ ịnọ further na into that act wụkwanụ detain dịka spirit nke ọ si amaghị mgbe ejiri m ya. I don't just understand that part. Ama m ma nwunye ṅomekwere ya possessịrị ya ma ọ jikwa anya emega ihe o meke. Ọ dị mma ka o need help, in fact focus on her because of your sister. Akụzini ya ihe ọma ihe o meke. Onye kwesịrị ịgbaji ya olu onye bendere ya olu na kwete ya ka ị mara stage ọ na-agarule that part ọ si amaghị ihe ya amaghị mgbe ejiri mee part ka m na digest ga okwegaghị digest, so ị ga-erute nso ka ị mara ka ị jụọ ya condition o jiri mee ka ọ wụ na enwere ihe mgbakpụrụ n'ime ya eme ka ọ wụ na ọhịa o jiri akọvago onwe na ya amaghị mgbe o jiri mee and for ya nwee ime ihe dị otu ahụ na otu o jiri kọrọ ya ma na akwa ma na gịnị that means ọ dị broken, ọ dịghị proud of ihe ọ na-eme. Ị ga-anakwete ka ị nyere ya aka ka ọ pụta n'ime ihe nwunye ṅụ tiri n'ime. Agwabere nne ya wụkwana your sister, nwunye ṅụ nọrọgodo na ụmụnna ya isigodo ga-anara ihe kwụrụ na in fact na ịchọghị dị gị ụmụnne ga-anata mmadụ aga ajụ why. Yes, because it's obvious na on the chemistry anọghị there ọ machi ha ọfụma ihe something gbaga off there. Yes, ihe gaga off. Ị gaghị anọ na-arị nwaanyị elu nwunye na-arịkwa nwaanyị ibe ya elu o jọrọ njọ jọgbutere na njọ. So o kwere nghọta ma esi na ha alụghachi, mana biko focus on your sister's daughter, focus on her biko nyere ya aka ọ dị very very important. Then nwa nwaanyị kwanụ edenwekwele ya with this your sister's daughter n'ihi na ihe na-abakwa ya n'ime bakwa ime anything can still happen again. Ị ga-separate ha abụọ mara ihe ị ga-eme your daughter ọ dị very very important. Ị mara dewe ebe dị safe ọ dị very very important. Etekọtakwala ha ọnụ ka ihe bere na hapụ ibe ngwa ego ga-ebekwa again n'ihi na ka o bere ebe nwatakịrị bịa kore ya nna ya ọ ga-ebekwa again. So focus on your niece ka ị mara nyere ya aka ka ọ pụta n'ime ihe nwaanyị a tiri ya n'ime. Ụmụnne m ọhịa m gwara ya ka ewu obi m even though na adịla m emotional mgbe m gwara ihe m gwara isi akpakọcha m ọnụ. Enwekwa ihe ụnụ ga-agwa ya ụnụ gwa ya ọ ngọ ha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.